ka ọ dị. Bijek echirechi Igbo abịala ọzọ. Ndị Igbo ndị ọma njem ọnụ na m ekene. Ndị Igbo ndị bụ ụmụ Izrel bịa nso. Ndị Igbo ndị mụrụ nze m okoro ga-enu m ntị. Ị na-asụkwa asụsụ Igbo, ị na-eyikwa ndị Igbo, ị na-erikwa oriri ndị Igbo. Na-asụkwara ụmụ gị Igbo, ị na-asụkwara enyi gị Igbo, ị na-enwekwa ọṅụ n'ebe Igbo. Ọkwanụ Igbo Chukwu nyere anyị n'aka, ọ bụ ya ka anyị bulitere ka ụwa. Ọkwanụ Igbo Chukwu hụrụ n'anya, ọkwanụ Igbo Chukwu kere gọzie. Gosi onye Igbo na ịbụ Igbo, gosi onye Igbo na ịbụ otu, gosi onye Igbo na ịbụ otu, biko gosi nnu ya na ịbụ otu. Sụbakwa asụsụ Igbo, biko sụbakwa asụsụ Igbo, biko jidekwa ejiji Igbo. Kụziere ụmụ gị Igbo, kụziere enyi gị Igbo, baba akwafa ndị Igbo ndị ọma. Ọbịa enyi m, kedu maka nne gị ochie na nna gị ochie? Kedu ka ha mere? Ị chere na Chukwu dị nzuzu wee debe agbụrụ? Kedu maka ndị ọgọ gị? Ị tụkwa ụtụ ụmụnna gị nke afọ a? Kedu maka nne ma ọ bụ nna gị megwara agadi nke ị hapụrụ n'ụlọ? Ị na-echetakwa ma na-eleta ha? Ileghara ha anya ga-ebute iwe Chineke na ndụ gị. Ugbu a ị nwere oge mee ihe kwesịrị na ị ga-eme. Bịa enyi ya, ị na-anarịkwa ụlọ ka isi n'elu wee daa. Ihe ndị a ị na-arụ n'obodo ọzọ, ole ka ị rụrụ n'ala Igbo? Ị na-agbara ụlọ ọsọ? Ọ bụrụ na ọ bụ otu a, mara na ị nwere ajụjụ, maka na nwoke adịghị agbaghị ihe bere na be nna ya ọsọ. Okoro gba ọsọ elu gba ọsọ ala, ntụ ụtụtụ na-eje ya. Adịghị agbara ụmụnne dị ọsọ, kama a na-akatalafa alụ maka njụkwarị. Ugboro one ka ị jekọrọ ụlọ kamgbe afọ 2 gara aga? Mata na ihe ndị a bụ ọrụ Chineke kere gị ga-ebu ụzọ rụ. Ị ga-eneta ndị zụrụ gị, leta ụmụnne gị na ụmụnna gị. Chineke ga-anọnyere gị mgbe ị na-eme ihe ọma ndị a. Ọ dịghị ajọ mmụọ ma ọ bụ ajọ mmadụ nke ga-ahụ gị anya. Ya bụ, naruo ụlọ. Bijek wee na-ekene ka ha rabụ ndị niile na-akwado asụsụ na ejirimara Igbo. Ndị si n'Igbo ga-adị. Ekene kenere m ndị otu Sụwakwa Igbo.
na-aga ọjị ma na-akọwara ndị ha na-achị ihe n'olu Igbo. Ndị niile ji asụsụ Igbo na-eme mmemme alụmdi na nwunye, Chineke gọzie unu. Ndị ji asụsụ Igbo eme mmemme ọbụladị mmemme akwamozu, nne na nna ndị na-akụziri ụmụ ha asụsụ Igbo ma na-ejikwa ha ejiji eji mara ndị Igbo. Onye nwe anyị gọzie unu, mee unu mma. Ndị ụkọchukwu ndị ji olu Igbo na-edo ofufe nro, enyi ji Igbo agwa enyi ya okwu. Ekele kelere m ụlọ ọrụ Kpakpando telivishọn, ndị bụ ndị onyonyo nke mbụ na-agbasa ozi n'asụsụ nakwa omenala ndị Igbo n'ụwa niile. Ka Chineke gbaa unu ume, gaanụ n'iru igosi mba niile ejirimara Igbo. Na-ekenekwa ndị hụrụ ọrụ ọma unu wee na-eṅomi ọrụ ọma nke a site n'imepụta onyonyo ndị ga na-agakwa n'ihu ịgbasa ozi n'asụsụ Igbo. Maka njụa, onye nkụzi na-ata nwatakịrị afụfụ n'ihi na ọ sụrụ Igbo, ijego nkwupụta. Ụmụnne m, ịgbarapụ ejirimara anyị mere na ndị ntorobịa anyị osu aghara juru ha isi. Ha amakwaghị ife ha ga-asụ na akwa ha ga-eyi. Maka njụkwarị ọzọ, ị kụziere ha ife ha ga-asụ na ife ha ga-eyi. Biko ka anyị ghara ikwe ka ọkụ agụnyere anyị n'aka anyụnarị anyị. Ome Zambenya, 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 abịa Bijeke ga-anara ụlọ. Ndị Igbo ndị ọma njem ọnụ ana m ekene. Ndị Igbo ndị bụ ụmụ Izrel bịanụ nso. Ndị Igbo ndị mụrụ nze m okoro ga-enu m ntị. Ị na-asụkwa asụsụ Igbo, ị na-eyikwa ndị